ya ma isicha ya ị na-eli nwunye ya sị gị n'ihe amalisa mba ma nchọ m n'oyiri nke mana mana ụlọ nwata onye eluta na-eji mmanụ oche ka orie olizi ọya atọ ụtọ mana mmanụ adịrị ya nke nnu na-adị ya ọ bịa negharịba anya ma iwepụta mmanụ ya gị nyebi m ji ka nye gị mmanụ obi isi abịa luo ya anyị mana mgbe izi isi anya nye gị ji ọjụ ije ka ị na ya n'ike sị ka ihe na-emere nwatakịrị agaghị abịa o jighị go hapụrụ ya ji ọzịzọ na ọ egbu ya nkịtị o nwere inu ọzọ yite ya inu ahụ ite ya sị na maghị asị nwata jakụrielu m n'oche na mma agba ya nkịtị nne ya akpọghị ya nne ya akpọ ya okunye anọdụ n'oche efe nwata ka ọ nọ n'oche ọkpọgalị ọ mụkara ya kwesịrị ikunye okenye onye na-eche ka ihe ọya yọọ ewee mgbe ya nkịtị kwụrụ ịkwa ngwele oge nne ya bịa nna ya kejekọta mmiri ya egota m ihe na-egota m ogiri okenye n'ọcha ahụ okenye jenarị ma ọ na okenye nọ n'ọcha ahụ onye ekunichi ewejie maka na onye akpụ ya onye ka jisi abịa ka onye se efele ka isi abịa ka ojikọtara gị ihe ọ na okenye ka ọ bụ ya si abịa ka ije chụrụ mmiri onye bụ okenye mana ụlọ nwata ọ ya acha arụ nne ya akpọ ya nne ya akpọ ya saa nọ na nwata ji n'ike maka na oji họ mmanụ ihe oge ụfọdụ ine ihe ụfọdụ anya o nwere nsogbu gawa ine ya anya ịrapịa ọwela ka edozi onwe ka nwefe ifu iso ya tọ imebie ihe inwere ife ahụ ndidi ọnwa na-abụ ọnwa ịtọ ọnwa isii o nwezighị itinye ya ọ nọkọta ya afọ zinyarụ ihe ọ na-eme na ọya ụmụ ọya ga ọnọkọta ihe mụzi mgbe o ji wee na mbụsị ha na-egbu m n'okwu ihe ha na-egbu m n'okwu ihe mbụsị o ji wee na-asị ihe erutazi mgbochi ọ narị mana mgbe ọ na-egbu ite uche gị na oge ị na-apị aka oge ị na-anọgharị oge ọ na-egbu uche gị adịya mbụsị ga-echefu ya sị ihe abụọ n'ọnya nọdụzi ebe ahụ mmetụta aka ọzọ ya amazi onye erugo ofu ọnwa o ji wee na ihe erutazi ya tezi mbụsị ya ji wee kwụsị iletazi ma ife ọ bụla itiri uche gị na ya ọwa gị isi ọgụ ụfọdụ ife ụfọdụ ine ya anya ịrapụ ya nwee rie ndidi wela nọkọta were aka ya gbada ogodu na oyiwe ọgwụ iwe ya wee ọ dịghị ka anyị kpaa agwa dị ka anyị merụọ ya arụ ka anyị ji efu isi ka anyị apụta ka unu mee n'aka ịmekọta je kpochie ụzọ beghị nje nara anyị ọkọta ụlọ abụrụ ọkọta chifo ilota na anọ nwere onye achịaghị ise gịpụta ka gị na afụ na ụzọ ụtụtụ pụọ tupu ịnata mgbede ike agwụchaghị dị n'ala anyị mgbede amụ ihe na-agba na abalị ịtọ agago ijire ka ịlụta ihe ahụ mere na ọ bụzi otu iwe ahụ si wee mmụta ahụ o wee ịchọrọ igbu mmadụ ma abalị ịtọ ji gachazịa onye bụ na jikpo ha n'iwe echi ọ na-eze mana ije ka ị nala nwa jie n'ike ike na-eme ịgbajie ya aka ma ọ mebie ife ma ọ bụ ọta gha alụ ma ya ole ezi adapụ na ngigikpe ya ama nke mbụ nke bụ gbere ọgụ ụfọdụ a na-akpa ihe akpa onwe onye gị na ya ga-enwekọ anị ọ na-azọ mgbe a na-azọzi ihe ndị a echefuo ihe dị na mmadụ ibie gbara agbata obi mgbe a na-azọ anyị a na-eke na-eme ihe niile olu ofu mbọsị nwa ya chọọ ịrụ ụlọ ọ wee dị ma na-agaghị onye nọ n'iru ka onye ụzọ esi wepụta mana mgbe a na-azọ anyị mgbe a na-azọ na ebe anyị akọ ihe ka na-azụ ya onye a na-azọ na-agwọ ọgwụ na-anụ ọgụ na ihe niile o wee ru ma ya alụ ụlọ ịfụ na ọ bụrụ otu esi ekpe oke mgbe a na-alụ ụlọ ka ya esi ekpe ya mgbe a kere mgbe a na-akọ ji ị na-akọ ji inwe ike iji ụkwụ gaa n'oke ndị Igbo si na ọga n'oke ada azụgbu Aisha oke mmadụ na ibie n'ebe akọ ji na ọkpa na-aga ya mana oke na mmadụ na ibie n'ebe a lụrụ ụlọ ụgbọala ga-aga ya isi gị ụgbọala ịma na inyebeghị onye ahụ ezi mgbe ahụ ozi mana ị ga-anachakwala onye ahụ ị na-akọgbu ọnụ onye ahụ imegbu mgbe a na-eke anyị a ịkpagbuo ya nye nke obele obecha akwa ise ma ya onye mere o nwere mgbe anya nwa gị ga-alụ ụlọ efu na ọ na nke onye afọ ka ezisi wee ga iwe ka esi ya eme iwe ebido nọgharị ba asị gị jee yọọ ya ka ndị ahụ jee yọọ ya si agịnị